Hey, I'm going to call you again. Hey, Oyizi. Dalu, chairman, dalu. Ada mama ugiri na afa onwe jifo na agbalu ndo mmadu afa magali na agbalu onye ọ na afa ọmụ nwa ọbala tule ego ọbala tule go okay mụ na agwa ọbala ka mbụ mụ nwa ukwu ọbala onugbu na bụ osi wee dị akwụkwọ m ọbala onugbu ana m agwa m ọbala onugbu Jesus na kekwe nke na-azụ na iwa nna anyị ka mbekwa na waka nke na-azụ ọbala onugbu a na-ebuzi akpa afọ agagharị anyị awụgolo ndị Jehovah Witness Kegukwa mama ọsịmụ ọbala onugbu nke na-azakwa ọbala onugbu ọsịmụ ugiri na mpakịpịọ na kọnsịa na ọsịm na ọ bụkwa ọbala onugbu nke m gwekwara na ugiri na ọsịmụ ugiri na anya ọbala onugbu ọsịmụ onye ọ na-akọnsịa ya ịkwa na alụ obodo ọsịm na ọkwa bịa na ụlọ mmadụ niile ka isi kpakọ ọnụ sịa na ọkwa ya ọsịmụ ngwa n'ilu ọgụ sịa ihe